to us all. Ụbọchị tata bụ ahịa eke. Ana m ekene nwoke na-ekene nwaanyị. Asị m ka ekepụla anyị mma, ekeketala anyị ndụ, ekeketala anyị ihe akụ akụ na ife enwe, ekekepụla anyị ihe ọjọọ, kepụla anyị nseke mmụọ na nseke mmadụ, kepụla anyị ndị anya ụfụ, kepụla anyị ajọ mmụọ, kepụla anyị ajọ mmadụ, ka ekeketala anyị ụzọ awere. Gwa abụọ na-ege m ntị, asị m ụzọ gị niile bụkwara ife ọma nke ị ga-erikpọ gị iru, nke ga-eri gị afụkwana gị anya. Asị m chifolu tata ya marụ gị mma, ya maara anyị mma, ndụ ga-adịla anyị, arụ isi ike ga-ezu oke, oke anyị ga-erute anyị aka mana mmụọ mana mmadụ, nke ya eri anyị afụkwana anyị anya mana nke anyị erikpọ anyị iru. Ụbọchị tata bụ eke, ohu mmụọ na nnụ mmụọ na-emela anyị Igbo ife. Anyị sị ka ha kụnye n'ike na ebube, wekwala anyị ụzọ n'ebe ụzọ na-adịrọ, meela anyị ife obi na-emela ụkpa na-emekwaziri obi na ụkpaba anụ obi agbakwa n'aka na. A sị m nwoke gbapụ chi ya gbasịa, nwaanyị gbapụ chi ya gbasịa, maka na ọ na-awụchi onye dị n'ilulu, ilulu agazie. Ka chi anyị na-adịla anyị n'ilulu dị mma, ya adịla anyị na mma, ya gaziela anyị. A sị m anyị jụọ ya na anyị ejere anyị na anyị anaghị anadụ ụbọchị njọ na ụkwụ ama mpụ anyị ama kakaka ama na ji jie yi n'egwu. N'ụbọchị tata esi m n'obi ogwuru udo nọ wee na-asị ogwu nne nwaanyị, nne mụrụ ọmụmụ, ka ọ gọzie ụmụ ya. Ohu mmụọ na nnụ mmụọ ana Igbo ji wee biri. A sị ha gbaa anyị ogige ndụ ma ya bụkwa na ogige ọnwụ. Ife ọjọọ bụ na ntị ka anyị ga na-anụ ya, anyị ama mfọ n'anya. Ọ na-eme n'azụ ya na n'ilu, ọ na-eme n'ilu anya nọ n'azụ, gbasa njọ papụ na ya ama ma nọ ya gaziela anyị. Asị m ụzọ onye si achụta, ụzọ anyị si achụ ya na-achụta, maka na ọ bụ ihe ọjọọ bụla onwe mmadụ ịgba mbọ naanị iyi. Onye aka m ji wee sị, onye gbaa mbọ ya gbata ife, onye kụọ aka ụzọ mepee, onye gbuo onye gbute, onye chụọ onye chụta. A sị na nke anyị eri ama nkọ anyị. Ana m agba gị ume sị oke jidesi ike, na-agọdosiri chi gị nọrọ gị na ha ya na-agwa mmụọ okwu, maka na ozi ezila nwụrụ ọkụ na ọ na-erukwa n'eluigwe arụ. Ịpụta ụlọ ụtụtụ gị na chi gị kpaa nkata, ihe ọbụla ị nwere were ewe gwa chi gị okwu. Ya bụrụ nzu ka ị nwere were ewe kpọkuo chi gị gwa ya okwu. Ya bụrụ ọjị ka ị nwere were ewe kpọkuo chi gị gwa ya okwu. Ya bụrụ nkwụ ọkụ ka ị nwere were ewe kwuo okwu. Ya bụkwa na onwe ha nke ị nwere ndị nọ na mba ebe ị naghị enwetasị ụmụ ihe ha, welu mmiri a na-aṅụ aṅụ, i were iwe gbakwuo chi gị, maka na ọkwa n'ihe onye nwere ka o ji emerụ chi ya ọjị. Ikulu mmiri wee kwa aka gị, ịsa iru gị, gbụchaa ọnụ gị, saa ụkwụ gị, ka ya bụ ụkwụ ihe eji wee pụ ụbọchị ahụ ka o wetara gị ife ọma, ka ụkwụ na ije bụrụ gị awere, maka na ọtụtụ ife anyị na-adị emewe na-enwekwa n'ihe ngosi dị omimi dị na ya. Ana m ada ekuzi gbasara mmadụ ịkwa aka ọtụtụ. Ịkwa aka ọtụtụ bụ a ritual Igbo na-adị emewe. Ịkwa aka ọtụtụ bụ mmadụ ịpụta ụlọ ụtụtụ kụrụ mmiri kwa aka ya, aka ya na-abụ kwa aka ya, sachasịa iri ya, gbụchasịa ọnụ ya, sachasịa ụkwụ gị. All these points nwere ihe ọ na-esignify. Aka gị ahụ ya na-agwa, aka gị na-abụ ọnya ka iji enweta ihe nweta. Mmadụ chi inye gị ihe kịta, aka ka iyi ewepụ wee nara ife. Ịghọta ihe m na-ekwu? Ka ị na-akwanye bụ aka ahụ na aka gị na-aba na ihe ọma ka ị ga-eji wee nweta n'ụbọchị ahụ. Ka ị na-asa ilu gị, ị na-asachapụ ihe ọbụla bụ ọchụ gbachiri gị ilu, nke ga-eme na ihe ọma mma m bịarụ gị, ma ọ bụ na ihe ọma mma m recognize gị that day, na ị na-asachapụ ya. You understand? So n'ọnya bụ ụmụ ihe a ka ị na-asanya bụ iru,
weti mmiri ị na-asata awele, ị na-asachapụ ihe ọbụla bụ ụchụ, maka na mmadụ ụchụ gbachiri ilu ihe ọma na-afịa arụ ịbịara onye ahụ. Ọnụ gị na-agbụchasị bụ na okwu ị ga-ekwu ụbọchị ya, ma nke ị ga-agwa mmụọ ma nke ị ga-agwa mmadụ, na ọ ga-amịtara gị ezi mkpụrụ. Ịghọta ihe m na-ekwu? Then ụkwụ gị na-asazi, ana ụkwụ gị na-asa. Ụkwụ bụ ụkwụ na ije, ụkwụ na ije, ọ ụkwụ ka eji aga n'ezi. Ịghọta ihe m na-ekwu? It represents the road path, ezinụzọ, ụkwụ na ije. N'ụbọchị ahụ ezinụzọ na-enye ya aga na ịma nzute ihe ọjọọ, kama nọọsụ ife ọma Chiwu ga na-akwado gị ụzọ. Ihe ọbụla bụ ihe ogbochi n'ụzọ gị na ị na-asachapụ ya. Ịghọta ihe na-ekwu? Na ya na-asachapụ ya site n'ịsa ya bụ ụkwụ gị. Ọnya mere na ịkwa aka ọtụtụ a na-ekwu maka ya is a very powerful necessary ritual. Ka imesi gị nke a, iwelu ọjị maọbụ nzu maọbụ nkwụ ọkụ, nkwụ ike maọbụ mmiri nkịta, iwere ya gbakwuo chi gị, ị nọrọ ala wee gwachi gị okwu. Ị na-eme ya isaida na idoro iru n'ọwụwa anyanwụ ma ọ na idoro iru n'ọpụpụ be gị. That is the access part from your house. Ife esi ya wee kwubie okwu ka ụbọchị ya wetara gị ife ọma. Ihe anụnwa bụ ebibi ndụ, usoro ebibi ndụ Igbo. Usoro ebibi ndụ Igbo. Ọ bụrụ na ị na-eme ya, ị ga na-afụ ife na ndụ gị. Ị ga na-afụ ife na ndụ gị. Ọ ga na-enye aka na-akwado gị ụzọ. Chi gị ewee na-edu gị n'ihe ọbụla ị na-eme. Ị na-eje eje, ị na-ana chi gị edu gị. Chi ga-esoro gị na-aga. Gị na chi ga-ewe edo n'ilulu, ilulu ewee gazie. Ụbọchị ahụ ewee marụ gị mma, maka na ọkwanụ chi onye na-akwado ya ụzọ na ife aghara chi onye eme. Ọchị onye na-adụ n'ilulu, ilulu agazie. Ọchị gị na-ahatara gị oke, mana mmụọ mana mmadụ. Ọchị gị ga-ekwu ọsị na ife ọjọọ ama mmere ọ ga ndị ọma mme, maka na onwe ha mmụọ kachi mmadụ, onwe ha alụsị, onwe ha ọgwụ agwara agwọ kachi mmadụ. Chi mmadụ bụ nyanwa bụ ọgwụ ya. Mana nke nọrọ ọnụ si otu anụ a wee na-eme na ife ga-adịsị mma. Nsogbu adị na ndụ gị onye etezi aka ibido na-eme ihe anụnwa gradually ịfụ na ị ga na-akwado onwe gị ụzọ. Onye ọbụla ji chi wee hiri isi, ife mfialụ ama nte aka na ndụ onye ahụ, chi ga-egbori ya. Ghọta ihe m na-ekwu? Chi ga-egboro gị ya bụ ọgụ, ọ ga-egboro gị ya bụ okwu ọnụ. Cheta na ọ bụ ihe ahụ iji wee chere chi gị n'iru ka chi ga-analụ gị wee jee na-ekwuru gị ọnụ gị na mmụọ mana mmadụ. Ya bụ ọjị inyere chi gị, ya bụ nkwụ ike, ya bụ nzu ma ọ ya bụ mmiri, ọ dịsị mbụ energy substance. Chi ga-analụ gị were ya wee jee na-ebisiri gị okwu, wee na-egboro gị ọgụ, wee na-akwado gị ụzọ, ezie wee na-aga. Mana nna asị gị jisie ike, enwela nkoropụ obi, enwela nkoropụ obi. Kaba arụ na-eme ya, kwada. Ịfụ na oge na-adịrị anya ị ga na-apụta ife ya na ndụ gị. Ọ ga-eme gị nwee udo n'ime gị, nwee udo tọrọ atọ n'ime gị, peace. Mana m kenara ọnụ onye na-afọ bụ Akajiọfọ Ezinwa Anaedo, Akajiọfọ Ogbugbo Udo n'Ifite Oraifite. Tata bụ ka anọ m n'okwu ogbugbo anyị wee na-ezi ozi wee na-asị ka ngọzi si n'obi a nọ ka o rute onye ọbụla aka. Ọ bụrụ na ị nweta ozi a, kaba arụ ka inye aka wee na-atụsanya bụ ozi, share it massively and subscribe to our YouTube channel. Ka anyị wee na-agbasanya bụ ozi ọma ọdịnala, maka na oge eru nsọtụ ụwa niile, maka na ọdịnala bụ ụzọ ndụ, ụzọ ọdịnala bụ ife. Onye na-aga n'ife anaghị adakpu n'ọnụnụ. Ọdịnala bụ nke anyị. Mana m kenara ọnụ, a sị m onye afọ taa ga-afụ ya echi. Onye afọ taa ga-afụ ya echi, ma ọ kwụrụkwa n'eziokwu, kwụrụkwa na ndụ.
emegidekwana eziokwu emegide na ndụ. Ekene m gị. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ọdịnala na omenala Igbo. Ka emesịa.